Ava ọnụ ha nwa grandma ya zụziri nke ọma o leenụ bọbọ nkịtị n'onwe ya nwoke na-agba mbọ ka ike kwere ya mana nwaada nwoke ọcha Clara anaghị ekweta na ana m agba mbọ Clara nwoke ọcha ịma Uche, remove my name from your mouth this morning. I beg, I just God beg you. Osule ya Wait, make I greet. Osule ya ọgbawala ka nkịta ara Igbo ndị ọma Igbo dị Samsam Onetela ọ na-abọla chi n'otu unu mere asị m ya gaziere unu si izu ụka ya mara ụnụ mma ndewo unu ime ihe mere ede jiri be enweghị n'ọkwa ime ihe mere anyị ji na-agaghị gagbuo ya bụ mmiri o nwere ihe mere kama ị ga-aka amụ dan Jones Uche what happened kedu ihe mere ka m ji nwayọ kọwara gị gị na-ebu ihu n'elu na-afụchiere m ihu elegameze kati Clara nwoke ọcha mba elegameze kati elegeze kati every day na so you dey promise me na even shoe koi na so you promise me carry my spirit go high reach for heaven leave am piam na so I fall for ground piom ọtụtụ ihe mere igwe mmiri ahụ ji na-abaghị na so you promise me for ọtụtụ ihe mere so you promise me for that na Uche everything we don promise oh yeah let me list them for you chere ka list ere gị ya na mbụ early morning that Saturday afọ atawa m anọ m ebe nna aka afọ na-ata m azụzụ abịa anọkwa ndị ama abịa cheta ha na ndị Echo FM anyị nwere ihe omume end of the year party anyị na-eme si nsogbu adịghị ebe ọwụ na anyị nwere end of the year party anyị ga-ejizi igbu mmiri ọwụ onwe ihe a na-agaghị eme that day now you yourself you know Uche, if you touch me again this morning, I can't meet me again this morning. You know, go like him. We wanted to have our own separate time together. Uche, oh God, we wanted to have our own separate time. Can't no me on our own. Now every day, can a crowd go so now, I'm trying to say now, baby, this, baby, that. I no go fit talk am again. She go dey catch me. You know I go dey feel shy. Maka ede ho proud of me now. Oh here mere shame dey I catch you that day. This one now I go throw you Clara on the other side. That 7th of December. Ndị Echo FM ga-ebido malite ime end of the year party ha. Always I ga-aga igbu mmiri ọnwụ. Ana magazi. I have a lot of programs. You know, 7th of December. It's not my fault. It's not my fault. That day. Now with your time, you don't have my time. Ihe kata me last weekend. Sit king, God Igbo mụrụ nze mama ọzọ. She get conscience. Ya bụrụ na ịmaghị ndị Echo FM anyị ga-eme our end of the year party ọ ga-amalite n'abalị 7 nke ọnwa Disemba na-abịa n'abalị 7 ahụ anyị na ndị fans anyị ga-agba bọọlụ ụnụ hapụra m 8 ọkwa agbara m ha n'oge Uchenna Clever awụnụ midfielder kpọọ m Sergio Busquets ama m ka ọ Busquets kedu nke ọwọ ma ọ gị kpọọ m De Bruyne hapụọra nụ midfield ama agbakasị ya that day isi na ị na-ege anyị ntị ịwụ fan anyị ịma bọọlụ agba bịa that day on the 7th oge na-adịghị anya anyị eme ka ịmara stadium ebe anyị ga na-agba bọọlụ a ma Etihad ma Stamford Bridge ebe bọọlụ a ga na-ereji on the 7th of December ndị Echo FM na fans ha ga-agba gịnị Uche anyị mechaa nke ahụ ozuhu o nwere nke a na-akpọ Kiddies and the Santa Fiesta nke ahụ maka obere ụmụaka mana ọ wụghị free o ịchọọ ka nwa gị sonyere na nke a 5k kpam regular 5k kpam ego ticket ama m na-agwata children for party and excursion 10,000 naira ya nwa gị abịa legharịa anya o nwere nke a na-akpọ pageant form ka ahụ ụkwa 10k 10,000 cash prize for onye nwetara mmeri na pageant a na-ekwu okwu ya 20k ọgwụbeghị anyị abaa na Echo FM married and the Smingles Uche dịkwala na onye nwetara uwe onye gbara nye nke mbụ na ya bụ nsọrịkọta mpi a ga-enwe na that beauty pageant a na ị ga-enweta 20,000 apart from that 20,000 ya ga-enwekwa gị as a brand ambassador for Echo FM. Thank you so much. For 1 year ị ga-abụ nwaanyị ihe niile a na-ezighi ihe niile akpọrọ ga-aga for 1 year. On that 14th kwa a ga-enwe nke a na-akpọ Echo FM married and the Smingles ma ịlụọla di o elube o ịlụọla nwaanyị elube o ịlụọla alụọ gbara bịawa ahụ nwere ike ịchọta ya missing rib that day
nke ahụ onye dị single anyị ga-ebere gị ego. It's not easy to be single. N'ihi ya a ga-ana gị 3,000 ọ bụ ego tiketi. Married wo 7,000 naira. Okay, on the 21st. Ka nke a ga-ereji on the 21st. Married and the single social on the 21st of December. Nwune ebelebe egbuo n'elu ebelebe. Ọ ga-emere njisi Clara ya agbala ya ọgụgụ. Please. Don't be in a rush. Please. When I zoom tickets for me and him that day, please. Biko. Clara amunye ịhụrụ tiketi ahụ ama aga m abụna gị ya n'aka otu amunye ya ọkụ. Don't disturb my peace. Gena Kemgbe nwere time. a na-ahụcha ebe a na-echi ọzọ gawa ebe a na-arụ agwụ. Ihe a niile ka m hụchara sị gị gbabem. Ọ dịghị mma naanị mụ na gị ga gwuo mmiri a ebe fans anyị na anyị na ha nwere ike soro gwuo mmiri a. Uche, I want our own private. Achọghị m private ahụ. Ihe ọ bụla ị ga-agba m in private gba m ya in public. Profess that love in public. Gịnị ka a na-akọdo ihe a? Ka ọ dị Igbo mụrụ nze ma ọzọ n'ụtụtụ anyị ga-eleba ya anya bụ ọchụchụ otu pati PDP chụrụ Wike, SamDaddy, Ayo Fayose na ndị ọzọ. Anyị wee na-ajụ gị n'ụtụtụ a, n'uche nke gị ị chere n'ezie na achụpụla Wike na ndị otu ya n'otu pati PDP? Ịma na ụbọchị Fraịde gara aga ọkwa ya ka ọ Satọde ka otu pati PDP bịara nwee ọgbakọ. N'ọgbakọ ahụ anọrọ ebe ahụ mee ya ka o doo anya na enwee na onye isi oche ọhụrụ pati ahụ aha ya bụ Turaki na achụpụla Wike, achụpụla SamDaddy, achụpụla Ayo Fayose n'imirikiti imi ndị ọzọ na-akpapụla ha na pati ahụ. Mana dịka ha bịara bịa mee ka ọha na eze mara maka aka ndị mmadụ si ha deplay ọta ka anyị nọwara na achụpụla Wike. Anyị wee na-ajụ gị n'uche nke gị chere n'ezie na achụpụla Wike na ndị otu ya n'otu pati PDP? Nchupu a otu pati PDP si na ha achụpụla Wike na ndị otu ya n'otu pati ahụ ọ ga-emezi ugbua ka enwee udo n'otu pati PDP? Gaa na Facebook zibatara anyị ozi, anyị na ebe ahụ live nwene. Ihe ga-adị ka onye m ihe na-adịghị mma n'otu pati PDP ya ala ọkpọrọ ka onye isi oche ọhụrụ otu pati PDP bụ Turaki kporo dịka o suru aka n'ala dee n'ire ịtụtegharị otu pati ahụ bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard. Na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na oti anaghị agba okpo megide nkewapụta chọrọ ikewapụta steeti akpọrọ Aba steeti ka otu onye eze ọdịnala na steeti Abịa kwuru. Gọvanọ steeti Taraba bụ Abu Kefas ga-esonyere otu pati APC n'ụbọchị Wenezdee na-abịa abịa bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard. Na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na gọọmenti steeti Edo chọrọ ka ọchịchị etiti kwụsị ịmị mmanụ n'olulu mmanụ ahụ ha na steeti Delta na-enwe esemokwu maka ya. Lieutenant Yerima alaala na nta dịka a chọrọ igbu ya na Abuja bụ akụkọ na-ada na wao n'akwụkwọ akụkọ Vanguard. Na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ndị na-achị nama na ndị ọkpa egbe banditi egbuola mmadụ 3 gbim na steeti Benue ozu ha dọrọ. Popolio agụnyela Naijiria n'obodo ebe a na-akpagbu ndị okpukperechi ụka Kraịst bụkwa akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard. Na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na mba Democratic Republic of Congo ejirila asụwa agba merie ala anyị bụ Naijiria iji ruo n'ogo nke akpọrọ Intercontinental Playoff. Mahadum Nnamdi Azikiwe dị n'Awka
ahọpụtala ọkammụta Bond Anyechie dịka onye vice chancellor ọhụrụ mahadum ahụ bụkwa akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na Tinubu ga-ahọpụta ndị ambasadọ n'oge na-adịghị anya ka ụlọ ọrụ onye isi ala kpọrọ. Ọgbakọ ndị otu pati PDP nwere n'Ibadan bụ ihe ntọọchị ka ha gara ebe ahụ ga mee. Ya bụ ọgbakọ ezighị ezi n'iwu ka SamDaddy kwuru. Eweghachiela ọkụ latrik n'obodo ndị e nwere na steeti Jigawa dịka o mechara afọ 16 bụ akụkọ na-ada wamwam n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ọgbakọ otu pati PDP nwere n'Ibadan ezighị ezi n'iwu ka otu pati PDP na steeti Rivers kwuru. Otu jikọtara ndị ọrụ ọkụ latrik n'ala anyị eyiela egwu ịga mfanye aka n'ọkpọ. Why? Ịjụga m why? Why they want go mfanye aka n'ọkụ? Ikekwa anaghị eleta ha dịka ha si chọọ. Biko achọkwa m ịnọ n'anya itiri. Ọ dị egwu. Biko unu agakwala ịnọ. Biko eji m onweghị ihe anyị na-agaghị ahụ n'obodo anyị bụ Naịjirịa. Onweghị ihe anyị na-agaghị ahụ. Ndị eteretin ya na ha ga-aga mfanye aka n'ụkwụ, ha ga-aga strike. Enough is enough. Na hit ya. Chineke ya ekwekwala. Chineke ekwekwala. Ka ọ dị nwaanyị ọma n'ụbọchị ụnyaahụ ka ụzụ aka nọ tụọ. Around the after 11 nke abalị. Amụkatara m anya abalị otu a ebe nọ na-ele ndị Super Eagles. Ndị Super Chickens. Ọwụzi Super Eagles so Super Chickens. Ị hụrụ ndị ahụ gbara bọọlụ yesterday night. Ndị ahụ even ha gbagade bọọlụ ka ọ gbasaghị ha. I'm telling you. Ihe awụghị Super Eagles. Ilela Super Eagles oge Rashidi Yekini ha. Oge jeje Okocha ha, Sunday Olise ha. Gị hụ zeal, gị hụ seriousness. Gị hụ passion. Ihe nke ọkwanụ. Ka onye mere anyị ihe ka biko. Otu a ka a na-eme ahụ nnọọ ka na-eme nnọọ ka ihe bọọlụ ọwa a na-agba gbasaghị ha. Na-eme nnọọ ka bọọlụ ọwa a na-agba gbasaghị ha. Lee n'ọdịnarị DR Congo. Can you imagine? Lee DR Congo. DR Congo ọkọ ha ji egbe ma. Rapụ ha ka ofe. Pressure na water. Na so they pressurize Nigeria. Onwedị onye lere bọọlụ ahụ na-agaghị ebu BP. Chineke na singora aga. Attack here and there, left, right and center. Super Eagles nwere Osime. Super Eagles nwere Ademola Lookman. Super Eagles nwere Frank Onyeka. Ime onye ọgwụ. Super Eagles nwere Alex Iwobi. Who Fulham today. Iwobi na ya. Super Eagles nwere Kevin Bassey. Maybe they go back to the Ime onye Bassey. Do you know who is Bassey? Wilfred Ndidi, one of the best defensive midfielders. I'm losing it already. I'm losing it. Super Eagles lose whole match. I want to go when you suffered a lot yesterday. I suffered. I went through a lot yesterday. I suffered. I'm just coming back from a lot. Samuel Chukwueze was there. You know they call the name again. Kudos to Nwabali. Serve or 2 penalties or 2. Kevin Bassey penalty ya kanokwa na aga ihi agba. Penalty Kevin Bassey gbara yesterday. Ọ kanokwa na aga anọrọ na Olandebe. Gbaa ya otu agbaghe. Ma abalị ekuwe penalty abụọ. Kuhe ọzọ wam. Ihe a na-agụ. Nigeria emebe anyị. So sad. So perhaps and nevertheless. Ọ dị egwu. Obodo anyị abụ Nigeria nwede ebe ya ka ewuru onye Imo steeti nke gị gboro no happiness. Emerere Heartland 3-0. Con Califat na-emeta anyị obiọma. Agba 1-1. Super Chickens. Agba emeri aha. Obi gbawala m. Ekwughekwe aka ya ka Iwobi eburu ya ozugbo. Iwobi ekwesịrị bụ spek yesterday. One of the things to show you that Uchehara, I don't want to talk the way I go talk now, then go say one don't talk. See Kuola. They go say hen and the one who I talk, then go carry they go. My post while we are sorry. Social media Super Eagles. Very sad, very clear and go coach. Kodi baburu zebabu ọzọ ka anyị nyonyeke n'anya na akụkọ Daily Post. Gezie ntị. N'ọrụ onwe gị yo,
kwụsị ịdị na-etinye ọnụ n'okwu gbasatara otu pati ADC ma ọ bụ anyị adọkpụrụ gị ụlọ ikpe ka otu pati ADC gbara abaribe bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ọ bụ aka ọrụ ekwensu o kemgbe esi anọ m na-emetọ ụmụaka m ndị nke nwaanyị atọ ka otu nwoke ọbụ dị afọ 54 54 years aha ya bụ Edward Ngozi Odega kwuru na steeti Delta. mgbe ọbụla m nụrụ na egbuola ndị mmadụ na Naịjirịa eji m ebe akwa ka akpabi okporo ebe o kpere ndị Naịjirịa nkwa na udo ga-alọghachi n'ala anyị bụ Naịjirịa. onwe ya arụ ọbụla mkpara mụ na ndị ọkpa egbe bandit inwe ndakọrịta ntị ka Sheikh Gumi gwara ndị na-akpọ oku ka anwụchie ya. aga m aga n'ihu nọrọ n'otu pati YPP n'agbanyeghị na akụrụ m afọ n'ala na ntụliaka elu gọvanọ steeti Anambra ka onye ji ọkọlọtọ otu pati YPP zọọkwa gọvanọ steeti Anambra bụ Paul Chukwuma kwuru bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ozu otu onye adọrọla ebe mmadụ 6 merụrụ ahụ dịka ụgbọala bọọsụ na-agbawa awa gara sonye isi n'otu ụgbọala ukwu tipa n'ọrụ onwe ya. anwụchiela nwaafọ ala anyị bụ Naịjirịa na mba Amerịka maka iji mma magbuo nna ya ma jirikwa mma ahụ makasịa ụmụnne ya ndị nke nwaanyị ahụ bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na abịa na-egbu Afrobeat ọ bụ ndị na-agụ egwu na Port Harcourt malitere ya ka Duncan Mighty kwuru. Oshomole ejirila ọnụ pịa Obaseki ụtalị ma gba ya ha o na ọ wụrụ ndị steeti Edo n'ala igirigi. Oshomole afa criticism na wọta ọ sị na gọvanọ nke adị ugbu a is confusing me. 2 million 3.5 million. Let me take it again. Oh, it's confusing 10 me. million 2 million. It's confusing me. Monday Okpebelo. Ọ sị Monday Okpebelo ọ bịara bịa zute steeti Edo agbahapụ abandoned steeti Edo ka Monday Okpebelo zutere na Oshomole bịara nnọọ na Obaseki bịara nnọọ le steeti Edo iyi asịa ya. Ọ dị egwu n'obi small mata ahụ n'obi small mata anyị nwaanyị ọma uche na-enwe afọ ala anyị bụ Naịjirịa na mba Amerịka maka iji mma magbuo nna ya ma jirikwa otu mma ahụ na ụmụnne ya ndị ke nwaanyị makasịcha ha ahụ. uche harakwa ịzụ nwa na Naịjirịa advantage nọkwa ya. ị hụrụ ndị ya maka na uche you can't even uche ga-akụ ya ihe anyhow kwa ya rịpụ ya kpọọ nọmba enwere nọmba ga-akpọ Clara nwoke ọcha ị hụrụ ndị eji iron bed mụọ ndị eji iron bed mụọ ya hụ na eji iron bed mụọ gị n'ụtụtụ o nwere ihe dị iche I'm telling you kara ndị eji ofe ostere ọlọrọ ọhụrụ iron bed ndị nke na-ata kpaka n'etiti abalị n'ebe ọsa mara na things and they happen. Thank you so much. ndị eji iron bed mụọ respect ha na-adị iche. ndị akpịrị ime ha na-akpa akpịrị ọtaala gị ndị akpịrị na-ata even sometimes ị ga-akwawa akwa n'ala dina n'ala oye gị na oyi akpịrị na-amị gị ụra na-atọ gị teta otu a gị mashi etie ndị azụrụ oge mgbe ahụ nwere ihe dị iche ya wụ ndị enyere azụrụ na o nwere ihe wụ parents gbara aka zụọ nne gị gaa chọọchị ị na-agaghị chọọchị ịlọta no food for you. I'm telling you ele ga anyị ma maka ihe ị na-akọ ya mọda gara chọọchị gị nọrọ n'ụlọ mmanya si ya n'ihe onyonyo mmanya si ya nidan I'm not needing that gị menye ebewa akwa menye ovuru nọmba kpọọ ka ọ dị nwaanyị ọma otu nwoke ọwụ na steeti Delta aha ya bụ Edward Ngozi Odega apụtala kwuo na o ji emetọ ụmụ ya ndị nke nwaanyị ụmụaka obere ụmụaka 13 16 18 years ụmụ ya ọ mụrụ o ji emetọ ha
na ihe eme na 7 good years ọ nọ na-emetọ ọ nọ na-emetọ ụmụ ya na ọ bụ aka ọrụ ekwensu na ndị uwe ojii ha biko gbaghara ya. Chọkwa na ụmụ ya ma ndị ọyị ụmụ ya na-achọ ha abịa. Friends ụmụ ya na-achọ ya abịa visit ihe je lekwa ụmụaka ndị emetọ ha. Na-azọbarị ha. O Chineke nna. Ihe Chineke ga-ekpe karịrị akarị. Kedu a na-atụ ihe atọ? Eji ntị anụ ụdị ka ihe. Eji ntị anụ ụdịrị ihe agị nwa bụ nna anyị na-edina nwa gị na-akụrịsị ya. Nye gị nwa bụ onye na-ege anyị ntị ihe abụọ agba ị na-akpa. Otu esi aka ga-akpara gị. Na nke ikọ akwụkwọ new method na. Ọ dị egwu. Ọ dị ka anyị nyonyokene ya anya bụ akụkọ ndị nke bịara ahịa n'akwụkwọ akụkọ Punch. Gezie ntị. Otu nwatakịrị nwaanyị ọbụ dị afọ 12 anwụọna dịka ọ gara danye n'olulu mmiri weelụ dị na steeti Kwara. Bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Punch. Na ya bụ otu akwụkwọ akụkọ Punch ka anyị hụkwara akụkọ abụ nke kwuru na otu pati African Democratic Congress bụ ADC ga-eme ka ọha na eze mara isi ụlọ ọrụ ha ndị e nwere n'Abuja n'ụbọchị Mọnde taa. Okpebelo zutere steeti Edo agbahapụ ka Oshomole kwuru bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Punch. Na ya bụ otu akwụkwọ akụkọ Punch ka anyị hụkwara akụkọ abụ nke kwuru na ịchụpụ Wike na ndị ọzọ n'otu pati PDP agaghị eweta ogbugbo na nsogbu otu pati PDP na-enwe ka gọvanọ steeti Plateau bụ Caleb Mutfwang kwuru. Ugbua ka kewu nsogbu tọrọ lere ọgọdọ tọpụ. Mere anyị ji ajụ gị n'ụtụtụ a gịnị ka ị mere ikwu gbasara nke a otu pati PDP ndị na-adọnyere damagum okwu ha sị ha achọpụla Wike na ndị otu ya SamDaddy ha na-achọpụla ha anyị wee na-ajụ gị sị turu ọ dị gị ka Wike apụọla n'otu pati PDP nke ọ ga-eme ka udo lọghachie n'otu pati PDP. Ọ dị ego ka anyị nyonyeke n'anya n'akwụkwọ akụkọ The Statesman. Gezie ntị. Enweela nkewa n'ebe ndị ndu ala Igbo dị n'ihi amụma a na-ama ịkpọlata ekperemmadụ n'ụlọ mkpọrọ dị n'ala anyị bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ The Statesman. Na ya bụ otu akwụkwọ akụkọ The Statesman ka anyị hụkwara akụkọ abụ nke kwuru na mụnwadu ndị ọkpa egbe bandit dị narị 600 bandits mee ka ha wụsa ngwa ọgụ ha ka Gumi kwuru. Nnamdi Kanu adọkpụrụla otu jikọtara ndị ọrụ ahụike n'ala anyị bụ Nigeria Medical Association ga ụlọ ikpe gwa ha ka ha kwụọ ya ego dị ijeri naira 50 billion naira n'ihi akụkọ ụwa ha kọrọ gbasara ọnọdụ ahụike ya bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ The Statesman. Na ya bụ otu akwụkwọ akụkọ The Statesman ka anyị hụkwara akụkọ abụ nke kwuru na n'ikpeazụ Obasanjo agbagharala Ayo Fayose dịka o mechara afọ 19. Ahọpụtala onye bụbu onye minista aha ya bụ Turaki dịka onye isi oche ọhụrụ otu pati PDP. Anyị hụrụ nke a n'ihe ngwụdebe izu ụka ya kpara igwe okwu na-ekwu na PDP no more bamboo dey work, monkey dey chop. Say anything wey you do now you go collect. You go collect. Pia boom ya nụrụ na achọla Wike SamDaddy chọọ Fayose onye ọla na-achọ achụche piam were akwụkwọ sak na wọta go mana ka ọ dị kemgbe ihe ahụ mere anyị anụba ọnụ mmiri asọ Wike ka ọnụ ike gọrọ anyị enye ndebe they are fools. I'm not a fool. Give me. Ababela wata ọ dị ego ka ọ dị Igbo mụrụ nze ma ọzọ ọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rịkọm iji go ohere je nwụrụtụ mmiri ma kwacha akpịrị ya bụrụ ma anyị lọghachi ụnụ manụ ka anyị si emenye aga m abịa nnọọ gụnyetụ nwaada nwoke ọcha klara aka n'olu anyị abịa kụwara gị ya bụ akị nsugbe bịa nnọọ mee ka ị nọrọ ya bụ isiokwu anyị ga-adọ vamụ n'ụtụtụ a n'ihi ya ka ọ dị nọrọkwa ebe ahụ emekwala ngagharị. Echo FM 107.
This is Ofekata Orodo community. Cuddle in nature's embrace. From the sky, its beauty stretches wide. Serene landscape, lush greenery, and a windy path that whispers stories of old. Ofekata Orodo is not just a place on the map. It is a heartbeat, a heritage, a people proud of their land. And today, it opens its arm to a contest that stirs excitement, mystery, and the promise of discovery, the Ojezurobodo search. As the Echo FM theme arrive, the elders of Ofekata Orodo receive them with warmth and joy. With hearty smile and open arms, they share stories of their rich cultural heritage, woven with resilience, unity, and pride. The atmosphere is filled with excitement, for their beloved community has been chosen for this month's contests. The search process, guided by the moderator, sets the tone, clearly explaining how the search will unfold. And with no time wasted, the participants leap into the fray. The search has begun. Where could it be? A thought that surely echoed in the heart of every seeker. I think it's here. Oh no, not again. Along the way, they encounter broken school buildings and poor road network, a reminder of challenges that still calls for attention. As each second tick by, every movement becomes critical. Every step, every decision matters. Where could it be? I must find it. I must see it. The tension build, the search intensify, yet no one backs down. Each participant stays the course, eyes fixed on the ultimate goal. After moments of anticipation, a contestant finally uncover the Ojezurobodo treasure. Cheers erupt, laughter fill the air, and the joy of victory. It is a moment of triumph. The celebration reaches its peak as the King of Ofekata Orodo, His Royal Highness, Eze Engineer Marcel Uzegbu Okata II of Ofekata Orodo, warmly welcomed the winners. With gratitude, my name is Ekwebelem Pascal Uchechukwu. Asị na ịgbalị ala Chukwu gozie gị na ọ bụrụ na eruru dị ya ebe ahụ enweghị nwa m
nwere ikikere ịdị na-achọ nwee ike ịdị na-achọ ebe ezuturu ha because Echo FM ha zutuo ihe ọ na-ara ha ịchọta ya. He commended the Echo FM theme for bringing the contest to his people, strengthening bond and showcasing a uniqueness of their land. Women of the community dance cheerfully, their vibrant steps echoing pride. Aha m bụ His Royal Highness Eze Engineer Marcel Ihanacho Uzebu, Okata II of Ofekata Asian Kingdom and Secretary to Ndieze Owerri Zone in Imo State. Onye eze emechala oje zuru obodo n'obodo ụnụ kedụkwanụ ka obi dị gị? Obiọma dị m ịhụ bụ otu ụmụ m obiọma ji dịrị ha ndọ mme ha na-ahụ egwu ha ụnụ hụrụ egwu ha gbaga ebe a na obiọma dị Ofekata niile ụmụ Ofekata niile na ụnụ bịara Ofekata si ka ụnụ mee ka ụwa niile mata ebe Ofekata nọ na Ofekata wụ mba udo na-achị mba ọganihu na ịdị n'otu na-achị so ekele m ụnụ. Kedụkwanụ ndụmọdụ ị nwere ike inye obodo ọzọ oje zuru obodo nwere ike ịda na ya? Ana m agwa ha ka ha nabata Echo FM n'ihi na ihe ha na-eme bụ ihe dị mma, ọwụ ụzọ dị mma a na-eji na-eme ihe anyị na-eme n'obodo anyị na-aga n'ihu. Ọhịa na-eji amata obodo. Ana m ekele ha. Ngwanụ ya gaziere gị onye eze. Ọ ga-adịrị ụnụ mma n'otu n'otu. Ka Chukwu duo ụnụ na ezinụlọ ụnụ n'aha Jizọs. Ofekata Orodo has not only found its treasure, but has found joy in unity. And so, the Ojezurubodo search in Ofekata Orodo community comes to a close, leaving behind memories of excitement, discovery, and togetherness. Until the next community is chosen, the spirit of adventure continues. Ojezu obodo apụọ ọ gaala nga gị achụga m gị. Apostle Ndubuisi M. Waneri from Uganda. Ambassador Sonny Jesus. KC Voice. This is Ofekata Orodo community. Cuddle in nature's embrace. From the sky, its beauty stretches wide. Serene landscape, lush greenery, and a windy path that whispers stories of old. Ofekata Orodo is not just a place on the map. It is a heartbeat, a heritage, a people proud of their land. And today, it opens its arm to a contest that stirs excitement, mystery, and the promise of discovery, the Ojezurubodo search. As the Echo FM theme arrive, the elders of Ofekata Orodo receive them with warmth and joy. With hearty smile and open arms, they share stories of their rich cultural heritage, woven with resilience, unity, and pride. The atmosphere is filled with excitement, for their beloved community has been chosen for this month's contests. The search process, guided by the moderator, sets the tone, clearly explaining how the search will unfold. And with no time wasted,
the participants leap into the fray. The search has begun. Where could it be? A thought that surely echoed in the heart of every seeker. I think it's here. Oh no, not again. FM chọrọ ịgbara gị ekeresimesi site n'itinyere gị jara n'ozi ọbụla ekporo ụgwọ ya ịgbasa n'ụlọ mgbasa ozi redio anyị gekwa ntị agbajọkwala ohere ọma ime ka ọha na eze mara maka ihe ahụ ị na-eme mgbalezie ka ya bụ ihe ga-esi adị malite n'abalị mbụ nke ọnwa Disemba na-abịa abịa ruo n'abalị 31 nke otu ọnwa Disemba ahụ ịnwa anwa kwụ ụgwọ ịgbasa ozi gị ugboro 10 anyị ga-agbasara gị ozi gị ugboro abụọ n'efu ya bụ pay for 10 slots and get 2 free ịkwụ ụgwọ ka anyị gbasara gị ozi gị ugboro 20 anyị ga-agbasara gị ozi gị ugboro 5 n'efu ya bụ pay for 20 slots and get 5 extra slots free ịnwazi anwa kwụ ụgwọ na redio anyị ịgbasa ozi gị ugboro 30 anyị ga-agbasara gị ozi gị ugboro 10 n'efu ya bụ pay for 30 slots and get 10 extra slots free nwanna kai jiri ohere ọma were ụlọ mgbasa ozi Eko FM Owerri kwalite ihe ahụ ị na-eme mgbakpọtụrụ anyị ugbu a site n'akara ekwentị ndị abụọ 0707 491 3440 0707 491 3440 ma ọ bụkwanụ 0707 491 3436 0707 491 3436 ma ọ bụkwanụ gị gbara bịa n'ụlọ mgbasa ozi Eko FM 100.7 dị na The King Square nọmba 4 Ajoku Street off Federal Road dị n'Owerri cheta ị ga-emerịrị ihe ndị a anyị kwuru tupu gị rite uru ndị a anyị na-ekwu maka ya Eko FM anyị nwa bụ ndị na-eweta akụkọ mgbe ahụ o mere. Echo FM. Echo FM 100.7, the fresh news people. This is Ofekata Orodo community. Cuddle in nature's embrace. From the sky, its beauty stretches wide. Serene landscape, lush greenery, and a windy path that whispers stories of old. Ofekata Orodo is not just a place on the map. It is a heartbeat, a heritage, a people proud of their land. And today, it opens its arm to a contest that stirs excitement, mystery, and the promise of discovery, the Ojezurobodo search. As the Echo FM theme arrive, the elders of Ofekata Orodo receive them with warmth and joy. With hearty smile and open arms, they share stories of their rich cultural heritage, woven with resilience, unity, and pride. The atmosphere is filled with excitement, for their beloved community has been chosen for this month's contests. The search process, guided by the moderator, sets the tone, clearly explaining how the search will unfold. And with no time wasted, the participants leap into the fray. The search has begun.
Where could it be? A thought that surely echoed in the heart of every seeker. I think it's here. Oh no, not again. Ojesu obodo apụọ ọ gaala nga gị achụga m gị na Eko FM ojesu obodo ya mma ojesu obodo ngwongwo oje anyị apụọla ya mma ojesu obodo ngwongwo oje ya yọsam ojesu obodo ya mma oje ndị nwụọ ya mma oje ndị bịara bịa ya mma oje ya yọsa gị oje ya yọsa m ya mma oje anya apụọla ya mma oje zuru obodo ngwongwo oje ya gawa oje zuru mba ya mma oje zuru n'Imo steeti ya mma oje zuru mba niile. Along the way, they encounter broken school buildings and poor road network, a reminder of challenges that still calls for attention. As each second tick by, every movement becomes critical. Every step, every decision matters. Where could it be? I must find it. I must see it. The tension build, the search intensify, yet no one backs down. Each participant stays the course, eyes fixed on the ultimate goal. After moments of anticipation, a contestant finally uncover the Ojezurubodo treasure. Cheers erupt, laughter fill the air, and the joy of victory. It is a moment of triumph. The celebration reaches its peak as the King of Ofekata Orodo, His Royal Highness, Eze Engineer Marcel Uzegbu Okata II of Ofekata Orodo, warmly welcomed the winners. With gratitude. My name is Ekwebelem Pascal Uchechukwu. Asị na ịgbalị ala Chukwu gozie gị na ọ bụrụ na eruru dị ya ebe ahụ enweghị mgbanụkọ dị Igbo mọrọ nze ma ọzọ anyị alọghachiela. Anyị ga-agbapụ ya ọsọ maka na oge abụghị nwanne anyị. Nchupu otu pati PDP nọrọ n'ọgbakọ ha nwere n'Ibadan nwee bụ ebe ha nọ gwa ọha na eze na ha achụpụla Wike, SamDaddy, Ayo Fayose na ndị ọzọ n'otu pati ahụ. Ajụjụ anyị na-ajụ gị wee bụrụ n'ezie ị chere na achụpụla Wike n'otu pati PDP? Nchụpụ asị na achụpụla Wike ọ ga-eme ka udo lọghachi n'otu pati PDP? Biko gbalịa bulie ekwentị gị kpọwa akara ekwentị ndị a bụ 0911 20022 0911 20022 maọbụkwa 0707 454 1014 0707 454 1014 maọbụ gị gaa na Facebook anyị zibatara anyị ozi nke akụchapụla. Biko ị ga-agbalị kpọghachi nọ ịbọọla chi Uche Nwagọdụ. Ya gaziere gị. Uche Nwagọdụ, ụtụtụ ọma. Ndewo onye eze. Ụlọọrụ nwaanyị ọcha mma mmụọ. Ndewo onye eze. Ya gaziere ụnụ. Gazikwara gị. Nke m nọrọ m ụmụ ọnya Orodo. Uche Nwagọdụ. A na-enwe obodo enwe. Okay. Ọ bụrụ na Atiku na ndị otu ya achụpụla Wike na PDP, echeghị m na ke ha na-ekwu ugbu a ga-enwe isi. Ịma na SamDaddy na ndị PDP agbaala mgba. SamDaddy emerie ha mgbe Atiku
na ndị isi ukwu nọ na PDP. Ndị nọ na PDP ugbu a wụ ụmụ olulu ọhụrụ. So mụ nwee ekpe ha na ọ nwere isi. Wike dị too much. Ha ga-achụpụli ya. King David nna ha ma atụnye gaziere. Ya gaziere gị no King David Ebolachi. Ọ na-ebe ahụ ikuku ejidere onye nke a. Ebolachi abọla m oke ka unu mere. Anyị dị mma ndewo. Nchupu achụpụrụ Wike, the best thing ever happened to PDP in Nigeria. Okay. Wike is nobody. He's just a ordinary local government chairman. Amechi mayor, chief of staff, mayor, minister. Gazette regional minister turn against Amechi. Piachi war governor. Total land mother total everything convert to his personal property. No, everything on everywhere. Dubai own natural mando US natural. Now, I mean, what's that? It's nobody. A tree does not make forest. Ugbua that away no. So here just says, "Bando the moon on the mental to buy a so we can so what's the power winning? Conco Makada. No condition is permanent. There one. Wike will be proved. Thank you. Yagaziere gị no. Anyị ahụ n'ozi gị na Facebook anyị Mr. Alex isi neke de police bata ozi gị isi kpapụ Wike n'otu pati PDP na nke a magburu onwe ya mana akara ime ihe a kemgbe isi na ị na-ewish ndị otu pati PDP good luck. Ya gaziere gị no Alex Ebolachi Uche nwa God. Ụtụtụ ọma. Aleke me yar kwa gina magina Clara. Dekwara gị no. Uche na ya ntụba gwa gị Clara alu mgbe ko so no je gwo mmiri private ni aga makwa. Epopule ka gini so ga gwo mmiri private nwere hope no be one. Thank you so much. Thank you so much. Chief America in your Hawaii. It's more capability what you could na akpo. Uche. You are a foolish man. I'm not a foolish man. You are this or this. Akwa na America na dia. Akwa na America na. I want to ndị Wike because this onye onye na-akpọdo Wike fili na ya nwere Nigeria. O fili na ya nwere, no fili na ya nwere Nigeria. I want ndị PDP got to be even cheaper than the whole party. Ya gazu Wike because noise and the bottom of party ndị dem PDP are too much. The whole onye chiri ya legide ihe anya. And that man onye ahụ hetiri ga no mmadụ dewere ya. But what is your time the boy molest. The boy just wear other act like onye agha. Chere kele ajụjụ anyị na-ajụ gị bụ na nchụpụ asị na achụpụrụ Wike n'otu pati PDP. Ị chere n'ezie na achụpụla Wike? Achụpụla ya pụọ. Ya gaziere gị no. Ka ọ dị anyị ahụ n'ozi gị n'ụtụtụ a na Facebook anyị Okoye Aṅụlịka ọsọ ụtụtụ ọma isi ụmụ ojii zibata ozi gị esa anyị na-arụ ọrụ dị mma. Ya gaziere gị no Aṅụlịka gaa n'ihu Clara. Aka si n'aka Kingsley Chimazụ ọ sị uche o n'ụlọ dịkwanụ yọng gị na Clara n'ụlọ dịkwanụ yọng mana ụlọ na-ekwu okwu olu na ya adacha ka ndị gbarala afọ 50 years na redio. Ọ sị uche o ọ sị this is incredible. Unbelievable. Ka ọ dị anyị ahụ n'ozi gị n'ụtụtụ a Chief Ben okwu ọnụ isi awaka ọ sị uche na Clara as far as I'm concerned n'otu pati PDP ha wụhụ pati dị serious na kemgbe esi ha nọ na-anagide ihe Wike nọ na-eme enyi ha Wike nọ na-eme ha akụrụ chim ebe ahụ Wike were pati ahụ metọọ ha enwetazila ikike ugbo ịchụ Wike ka ha na-abịa ka ha mekwa ka ọ dịkwa ka ọ sị time will tell. Ya gaziere gị no Chief Ben okwu ọnụ otu oku ka anyị nwee ike kpọọ onye anyị ga-akpọ n'akara ekwentị anyị ga-akpọ n'ekwentị n'ụtụtụ a wishie ya happy birthday. Ebolachi ụtụtụ ọma. Ndewo. Wike nyere nsogbu nke o pụrụ epu ịgwa gị eziokwu ọ kwesịrị ịchụpụ achụpụ. Ya kwesịrị ịchụpụ achụpụ ịgwa gị eziokwu because mmadụ ekwesịghị ike na ọwụ nna m ya ọwụ na-atịnyere n'ebe a. Ndewo
ya gaziere gị nọ ya bụ chere obi gị adaala ụda n'ụtụtụ a ị bọọla chi anyị na-ekele gị nọ ndewo Samuel Owurezi onye ozizi isi kedu ana m ekele ndị Eko FM biko ihe kwuru ihe awụ pam wụọ ọ wee tụọ ọnụ ka ọwụ achọrọ ka ọ dị otu ahụ beto onye ke ndị agaghị wekọ m ke SamDaddy ahapụka onye ke ahụ onye ke ahụ akpela ikpe bifo wiri ya ma gakwarachi abụghị akara ọzọ hapụka that very my brother SamDaddy onye ike duru ebe ka anyị hapụga ya enwe onye nyere nsogbu onye na-eme iti wụọ Wike eso Wike ọsọ ahụ nna m ha ọ ka mma na ahụla n'ala small Samuel Owurezi ndewo ya gaziere gị nọ Samuel Onwuneji ị bọọla chi ye uche nwa God ya gazie kalala onye mkpezi ọga ụwa mana gị uche mmanwụ makwara go ndewo uche nne m ihe gbasara Wike agwụla mma na ike na Naịjirịa ke Wike ịmakwa aha ya fara confusionist elekwa Wike ga-ije bịa ya nọ APC ya nọrọ na PDP ya wụrụ ma chụfubeghị ha ya ndị hapụrụ ha chụfụ ya ka ndị PDP mee ezumike mkpụrụ obi maka na aha Wike apụọla na Naịjirịa mgbe ọ karịa akarị ebele bọọlụ ọ dụrụ yepụta ọgbamaghara ebe ọlụ ọ dụrụ yepụta ọgbamaghara obi m na-echechi ya wụrụ ma ya tụọ na PDP ndị PDP ga-ewere iko ṅụọ mmiri tọgbọ iko problem ejebie na that party onye gị na na-ekwu Reverend Timothy iwu TK echimụmajala afọ na-akpọ ụwa mana nụ mma ya gaziere gị nọ ị bọọla chi Uchenna Clara ndewo love nwoke eze gbapụ ya ọsọ nọ Clara keki meta I'm fine o okay ama m odobi adịghị mma bati ntụma dime o mara ejiela m ihe uche o majọ nwite owu onye ji PDP owu onye ọwụ onye ọkanọ ya asịla ọwụ onye na Rivers Steeti ọ gara ewu mmadụ taa na-achụpịa onye ọ ga-eme achụpịa nga ahụ onye ka ọwụ onye nwe PDP ahụ nwere ya onye achụpịa nga ahụ ya gaziere gị n'ọlọvụ nwaka eze ka ọ dị Igbo mụrụ nze ma mụọ ọzọ ebe a ka anyị ga-enye ya rekọm mana tupu anyị anabata ndị ọbịa anyị na ha ga-anọrị n'oge na-adịghị anya anyị chọrọ iji ohere a rie ọha na eze nwaanyị ahụ tụfuru di ya oge a na-enwekwa esomokwu intraka asịkwala intrako asị kpọmkwem na Toronto ya bụrụ na ị ga-echeta nwere nwaanyị agbagburu di ya nwaanyị ji ụmụ kwa ụmụ ise ka ọ gị agbagburu di ya anyị na nwaanyị a ndị ụlọ mgbasa ozi Eko FM anyị nọ ya nọ kemgbe esi na-ekwu o nwekwala ka anyị si mee ya interview na redio ebe a ya akọwara ọha na eze ka eke si wee nye aṅụ n'ọnọdụ iji wee gbatara ya ọsọ enyemaka anyị anara ya akara ụlọ ọba ego ya akaụntụ nọmba ya sị ka anyị nwee ike kpọrọ ọha na eze maka enyemaka biko ya bụrụ na ị na-ege ntị na ụtụtụ o metụrụ gị n'obi asị penny bụ ego afọ bụ gịnị ego tọrọ na onwe ya bụkwa gịnị ego ihe ị ga-eme bigo ijiri nwayọọ were akara akaụntụ nọmba ji tinyetụrụ nwaanyị ya gịnị ego maka na ọ na-ewute idepen ọnọdụ nwaanyị ahụ tara onwe ya gịnị n'ime ya akara akaụntụ nọmba bụ 104 307 3166 were ya ọzọ 104 307 3166 FCMB ahụ ị ga-ahụ ebe ahụ bụ gịnị Odo Family ji ya biko metụ nnọọ ka ị gaa na Facebook ndị nọ na Facebook unu ga-ahụkwa ya bụ akara ụlọ ọba ego ebe ahụ ka ọ dị nọrọ ebe ahụ agagharị ka anyị nwee ike nabatazie onye ọbịa ya ndị ọbịa anyị na ha ga-anọrị n'ụtụtụ a emekwala ngagharị nwere